Igbo ekene m onye ọbụla nke onye chi ya zere. Abịakwa m ọzọ tata n'oge uche onye adị ya njọ, mana ama m na ị ga na-asị ọzọkwa Nwaada Kpakpando kedụzi ka ọ dịzi adị. Ọ dị mma. Ọ na-abụ anọkata anọyalịa ife dịkata ọ dịghalịa. Onye ọbụla bi na mpaghara obodo anyị bụ Naijiria ga-ekweta n'ụdị okpomọkụ nke dị nke ikpeazụ a abụrụ ọgụ nne na-agbalụ nwa ma ya bụrụ ọkụ agba ngada aṅa. Ya bụ na amarọkwa m ebe ike anyị nwa bụ ụmụ nwaanyị si, mana nke bụ eziokwu bụ na mgbe ụfọdụ ị na-ajụ onwe gị ajụjụ, kedu ebe ike anyị ji wee bụrụ nwaanyị si dị abịa? Ife anyị na-agabiga ọ bụrụ ife ọnụ na-akọ. Anyị na-ara ntutu, anyị na-akpa isi maọbụ eke isi anụnwa bụrụ mgbe niile ka eji awụ ya mmiri. Anyị wee were ya wee bulu nsogbu ezinụlọ, bulu nsogbu ebe anyị na-alụ ọrụ, bulu nsogbu nke onwe, bulu echiche nne, echiche nwanne ka ọ ga-esi wee dị mma, echiche ụmụaka, di maọbụ di na nwunye ịmagofo. A na-ebukọsị ụmụ nwaanyị bụ odogwu. Ife dịka nwaanyị akọkwa na amarọ m ka ụwa akara isi wee dị ma ọ bụrụ na nwaanyị anọrọ ya. Anyị wee na-echetakwa n'ife mere isi m ọ dị egwu. Okpomọkụ ekpokata di anyị wee si onwe m na-ekudo ume ka onye, mana ịmago na onwe ka anyị si afụta nwaanyị ikpu isi dịka omenala Igbo si dị. Nwaanyị nọ na di kpuo isi enebe ya anya ma ọ na-akwa ajadu ma ọ bụ arụ adịkwa ya. Ị ya afụ nwaanyị ime na-elute ọfụ maọbụ afọ ime na-enye nsogbu, o jekpụchala onwe ezi ka onwe ike na-awụ mmiri. Nke m abụrụ ajadu nke o ji abụ ime omume n'ọkwa oke okpukpo ọkụ dị na obodo anyị bụ Naijiria nke ikpeazụ a. Ọ na-abụbu oge mbụ na-asị ndị dị m nso na-arụ na mma akpụkwa n'isi fapụ m akpụkwana ha. Ụfọdụ sị na ọ ya ekwesị ọkwa gị, ụfọdụ sị gị na ọ ga-adịkwa gị otu nwa. Sịkwa na ọ bụ okwu nkwesị ka a na-ekwu na ife m na-ekwu bụ ka m nwee ike ka isi m kpakọọ ọnụ ka m wetasịrị gị ife onyonyo omemgbe ojii wee kunie ruo nnọọ n'ebe a na-akpachasị isi nọdụ anyị. Onye na-akpacha isi na-ene m nne ya, ọ sị m nne ọ gịnị nsị akpachapụ m isi a. Ọ sị m kedu ihe mezienụ nsị a ya akpacha ya ka ọ na ya akpachara ya. Ọ sị m ka ya jụọ o wee kpachaba m ya kpachasị ya. Ka m gwa gị eziokwu, ụdị ụla m larụ ka m kpachasịrị isi a wee nata wee wụọ arụ, welu mmiri oyi wee wụọ arụ. O nwee ụdị ụla onwe ife m na-eche ụla ana m eje ebe larụsị anya nwa bụ ụla Chineke nna wee zitekwuo mmiri ozuzo n'abalị ebe niile wee jụọ mmiri, ndụ m wee kpakọọ ọnụ. Ọ ife m ji wee kpacha isi. Ma ọ bụrụ na ọ gbawa gị obi maọbụ na o nwere ka ọ dị gị na-arụ, biko ewe n'iwe, ọkwa maka ndụ obere oge fọ gafụ epukwa. Ọ bụrụ na o mee gị na ntụmadị ihe a, ọ bụrụ ife ị na-atụ anya ka ịfụ nagide m ọ ka o si wee dị. Igbo si n'ife niile na-asịa na ka o si so onye anyị akwa na ọkwa ka o si wee sọ mụnwa ka m nwee ike wee ịmagofu chịkọnata mmụọ na isi ma kpakọọ ọnụ. Kedu ife ịnụgo maka nwaanyị ịkpụ ntutu ya? Kedu ihe bụ nkwenye nke gị nwa n'obodo isi nwaanyị topụtegolo ife ji nwaanyị eme ịkpụcha isi ya? Ọ dị na nsọ? Ọ bụrụgodu nwa agbọghọbịa na-anụbero di, o nwere ike ịkpụcha isi ya? O nwere obodo ụfọdụ na-abụ nne maọbụ nna nwụọ, ụmụaka kpụcha isi n'iji wee kwanyere ya ugwu. Ọ dị otu a na-abụ unu? O nwere ọnụ nke m dara iwu ya, nne na nna m anọrọzi, anụbe m di, adịghọ m ime, nnọọ oke okpomọkụ. Uche onye adịrị ya njọ. Cheta na aha m bụ Kpakpando Ifedimma. N'okwu asị m nnọọ ka m tụchaelu gị okwu nka